Indonesia egwu uyami eze egwu nke ndị Anam uyami music empire where you come isi music nwanne by ụgbọ na-aga aga nwanne anyị nọzi n'eme amara ka anyị nọzi nwanne akara njiri mara nke ndị Anam ụgbọ na-aga aga n'Indonesia ụgbọ na-aga aga biko chelo ka mba ya Anam Indonesia anyị nọ n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga biko chelo ka mba ya Anam Indonesia Anam Indonesia onye ọbụla nke na-egbu oge n'ụwa ya dị eche gị onye na-egbu oge nwanne m kpọrọ anya dị eche gị si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mee ngwa ngwa ka ịgbanarị ọdachi ụgbọ na-aga aga biko chelo ka mma ya Anam Indonesia anyị nọ n'ụgbọ na-aga aga maka ụmụ Anam na Indonesia ndị Chimeleze na Okolobịa ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mee ngwa ngwa ka ịgbanarị ọdachi onye na-egbu oge n'elu anyị adịghị echekwa gị onye ọbụla nke na-egbu oge nwanne m na anyị adịghị eche gị anyị nọ n'ụgbọ na-aga aga ụkwụ ịmala na ụgbọ amala anyị so n'ụgbọ na-aga aga ụkwụ ịmala na ụgbọ moto ụmụnne m so n'ụgbọ na-aga aga ụkwụnụmalụ bule ụmụnne m so n'ụgbọ na-aga aga biko chelo ka mba ya Anam Indonesia ka njemike anyị nọ n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga egwe Anam Association Indonesia branch uyami eze egwu nke ndị Anam egwu ji wee bịa ụgbọ na-aga aga onye ka ọ ga-amasị o soro ụgbọ na-emelodi anyị nọ n'ụgbọ na-aga aga nwanne na ndị oyibo si na delays dangerous ụgbọ na-aga aga biko chelo ka mba ya Anam Indonesia December 2018 agwụgwọ ya ka nne onye ọbụla sola anyị bara ụgbọ na-aga aga achọwa 219 ọ ga-adị mma anyị nọ n'ụgbọ na-aga aga kedu maka ebu chairman Anibe Thompson na Iora Anam o meghele ụzọ ụmụ Anam na Indonesia Chimeleze na Okolobịa odogwu Thompson nwanyị be Chimeleze na Indo ugozie gị onwe ihe ọrọla mme onye nọchi ọrọ na-eme mkpọtụ ọ dị mkpọtụ iru maka ezi
oli akụghị Angela Johnson osodiemakụ ụgbọ na-aga aga n'ụwa ụmụnne m anyị nọ n'ụgbọ na-aga aga anje kelekwa Basil Ikem First Chairman ụmụ Anam na Indonesia ụmụ ọbalichi ụmụ ọba Anam isi edo ụwa ọ ga-adịle gị na mmanụ uru maka odozi akụ gị ya bụ mama Praise Chigozie Ikem Basil Ikem ife melụ mma wan na Anam na ndị be anyị Igbo kwuru okwu si na ife melụ mma nọ na-adị mmanụ ma na-ezokwu onye ọma Basil Chukwu gozie gị biko oke n'olisa Chukwu anyị nọ n'ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga Basil Ikem ife melụ mma ọ ga-adịle gị na mma Chimeleze nwanne m ahụ Basil nwanne m Chukwu gozie gị the music sponsor ọ dịgolo gị na mma na ọ ga-adịbụ ọkụ ọka ụgbọ na-aga aga biko chelu ka mma ya o Anam Indonesia ka nye bute ikike o anyị nọ n'ụgbọ na-aga aga onye na-egbu oge n'elu ụgbọ anyị adịghị echekwa gị onye ọbụla ka ị na-egbu oge nwanne m na anyị adịghị eche gị onye na-eme ọgọ nwanne m ọ dị ahụ ya ọma ọ ga-adị ahụ Basil Ikem ife melụ mma ojitu ete m ọgadalụ ka nje nwere ekene ahụ ka nkene nwanne m ya bụ Fidelis onye achọrọ amụ Maazị Eko nwa Chimeleze na Indo egwu abụ ụgbọ na-aga aga Fidelis onye chọrọ m azụ ego ebu Treasurer Funding Member Anam Brothers Association Indonesia branch mana ọ ga-adịle gị na mmanụ Yeshua ka nkenelu gị your lovely wife Udenze Fidelis alazọ Oliakụ ya ụgbọ na-aga aga biko chelu ka mba ya hụ Anam Indonesia ọ ka ijebute ikike egwu abụ ụgbọ na-aga aga ụmụ Anam ụgbọ na-aga aga n'ụwa anyị nọ n'ụgbọ na-aga aga ụgbọ na-aga aga kedu maka Onyeka Ọgwụgwa aka Kelly Ward Chimeleze na nwa Onyeka Ọgwụgwa Kelly nwanne m nwa Chimeleze na alụ ngozi egwu abụ ụgbọ na-aga aga biko oke na olisa anyị nọ n'ụgbọ na-aga aga Anam Indonesia anyị ebute ego ụmụ ọbalichi na ụmụ ọba Anam otu ọcha ọ ga-adịle gị mmanụ kedu maka Wasco Ndubuisi Okoye nwanne Kroso ọ ga-adịle gị na mma nwamị ata na mmụọtakwa agbaka gị onye ọma Moscow Chukwu gozie gị onye ọma Ndubuisi akwa nwa Chimeleze ahụ anyị nọ n'ụgbọ na-aga aga egwu abụ ụgbọ na-aga aga biko chelu ka mma ya hụ Anam Indonesia egwu abụ ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye na-egbu oge n'ụwa ya dị echekwa gị ka nna agwa gị kedu maka Tony Master
Indonesia ọmụ igbo Anam ọ ga-adịle gị na mma ụgbọ na-aga aga biko chelu ka mma ya Anaba Indonesia ọ ga-ebute ego anja keno ya moyo onye ọma Tony Master Book Chugozie gị Tony Gabriel Okobili Indonesia mama igwe Anam na alụ ngozi na iwe adịghị mma anyị nọ na-eme amara live eme amara ka anyị nọ akara njiri mara nke ndị Anam na bụ eme amara ụgbọ na-aga aga biko chelu ka mba ya Anaba Indonesia ka Jesu tọọ ya moya ọma ya bụ izu bes Obiọra Chugozie gị Obiọra nwoke onye ọma ịbụ akwụnwere oge nwanne m akwụnwere oge ọmụ igwe Anam anyị nọ n'ụgbọ na-aga aga jụọ m ebe anyị na-eje Indonesia ka anyị na-eje ya na tao gbasị na kwuru ụlọ ewekwo ya gbalịa egwu a bụ ụgbọ na-aga aga kedu maka Aloysius Ọchọgụ Indonesia connection ọ ga-adịla ya na mma onye ọma alọghị nwanne mma Ọchọgụ Indonesia machibele eze nwa Indonesia connection anyị nọ n'ụgbọ na-aga aga biko chelu ka mba ya Anaba Indonesia ise mgbatu etiri akwụkwọ ọnụ onye ọbụla sola anyị maka n'ụgbọ na-aga aga Anaba Indonesia ka nweta 2019 ndị ọ ga-adịle mma aje wele ekene ka nkene onye dịka nwaanyị agba ọsọ odogwu Anam odogwu ogbe ebu elisi adọba asị n'ebe na-eburu nwa ọba akụne ọ na-ezo gị isi ọ na-ebe n'ebe ube agbasi ego nkịtị na Jakarta Indonesia odogwu ogbe fesọn odogwu ụmụnne go asị n'ọbala eze ibu maka ala odogwu ọnọkọ ọfụma ọ dị ya ụgbọ na-aga ganụ biko chelu ka mba ya Anaba Indonesia onye dịka nwanne m nwaanyị agba ọsọ ịbụ agbasi ego nkịtị machi imele eze nnọọ ahụ Chugozie gị anyị nọ n'ụgbọ na-aga aga maka Arinze Okechukwu Okeọkpụ na mmịata Anam aka Arizona na Jakarta Indonesia ọ ga-adịrị unu na mmanụ ụgbọ na-aga aga biko chelu ka mba ya Anaba Indonesia egwu abụ ụgbọ na-aga aga anyị nọ n'ụgbọ na-aga aga onye ọma Arinze nwa Okechukwu onye mmịata obodo eze egwu abụ ụgbọ na-aga aga biko chelu ka mma ya Anaba Indonesia ka ijebule nkịtị ọnọkwa anyị ya anje kele John Obelo Mgbanefu aka Sakana Odogwu na Jakarta Indonesia Shakina ọ ga-adịrị gị na mmanụ onye ọma John nwanne m onye mmịata obodo mee onume ekele gị egwu abụ ụgbọ na-aga aga onye ọma John ịbụ nwa Obelo nwa Mgbanefu Shakina nwanne m Odogwu na Jakarta ụgbọ na-aga aga biko
chelo kambaya Anam Indonesia John Wanle ogadele na mma onye mmiato obodo mo egwu abụgbọ na-aga anyị nọ n'ụgbọ na-aga iko chelo kambaya Anam Indonesia onye na-egbu oge n'elu ụwa anyị adị echekwa gị onye ọbụla nke na-egbu oge nwanne m na anyị adị eche gị obelo eke mazụọ ego na Indonesia kwami aka Anam ọ ga-adịle gị na mma ụgbọ na-aga biko chelo ka mba ya anyị nọ n'ụgbọ na-aga si na-eme ngwa ngwa eme ya ala ọdachi onye ọbụla mekwa ngwa ngwa ka anyị gbanarị ọdachi onye gwere wobelu aka ịbụ mazụ ego n'ụnụ machi imele eze n'indo odogwu n'Indonesia ụmụaka super Tony Naija boss son of Peter Okafo landlord in Oka super power ọmụeze Anam ọ ga-adịle gara mma enu super odogwu machi imele eze n'indo chukwugozie gị odogwu n'Indonesia egwu abụ ụgbọ na-aga super nwanne m super Tony odogwu na Naija boss chukwugozie power anje nwere ekene nwanne m ya bụ Christopher nwoye dị chukwugozie ibu amụrụ ya na ego ụgbọ na-aga biko chelo ka mma ya ka njebe Indonesia egwu abụ ụgbọ na-aga Christopher nwoye dị ka chukwu amụrụ ya na ego udowu na Jakarta nwanne Johnson ide na Nnewi ọdọ m etiti Anam anyị nọ n'ụgbọ na-aga na adị egbu oge kedu nwaka Peter Emeke Jose aka Abobilo Papa Chiamaka odogwu na Jakarta Indonesia and Mrs. Chinaza Peter Emeka office lady ụgbọ na-aga biko chelo ka mma ya Anam Indonesia ka nje nwere ekene nwanne m ya bụ Peter Emeka Peter nwanne m chukwugozie gị abụbụ nwanne m ezi papa Chiamaka odogwu na Jakarta chukwugozie gị egwu abụ ụgbọ na-aga ka nje ekenelụ gị ya bụ ezi oli akụ gị Chinasa Peter nwa Emeka ọfisi lady chukwugozie gị egwu abụ ụgbọ na-aga Anam odogwu na nwala ọzọ ọ ga-adịle gị na mma ekumeku ụmụaka Chief Chinedu nwasa Ọgwuobi omemgbe oji 1 Ebu Petro Anam branch Indonesia Papa Chiamanda Anam onye ọma Chief Chinedu machimele eze n'indo jedo nwanne big chukwugozie nwanne Ọkwobili omemgbe oji chukwugozie ọ na-aga anyị nọ n'ụgbọ na-aga mamma igwu chukwugozie Papa Chiamanda Chigamada
nke one amwe wolu Anam abulubulu igwe odogu ni Indonesia ubo na agaga biko chelo kama ya Anam Indonesia anje wala kana angana wanne yabi ike woko boy mada na cho kiye oga bu ajo nwa ugozi egwu abụ ụgbọ na-agaga biko chelo kama ya anya dị egbu oge chacha na anya dị egbu anje kele Sunday machi ọba nekwe eke Sunday lia eke ọmaba dị nnukwu eke igwe formatic Sunday lia is the first mekoka Anam in Europe. Yes, what can get your brother and your friend Sunday computer. Oga bi Anam Edumaka Tony ọfọnụ ọla nwata akwacha aka nụ usoro ọ gara ya ebe ọ ga-adịrị ala mma onye ọma Tony ọfọị Tony nwanne m nwachi mere eze nnụ a unu mekere gị egwu abụ ụgbọ na-aga biko chelo ka mma ya hụ ka naba Indonesia ka na-ebute ego egwu abụ ụgbọ na-aga aga Tony nwanne m Tony ọfọnụ ọla nwata akwacha aka ụdị esoro ọ gara lie na mgbewelu mana ụmụaka ọnụrep okeke napụju agaba Chimeleze na Jakarta Indonesia PRO second Umueze Anam Indonesia ụgbọ na-agaga biko chelo ka mma ya Anam Indonesia egwu abụ ụgbọ na-agaga ụgbọ na-agaga egwu abụ ụgbọ na-agaga anyị nọ n'ụgbọ na-agaga biko chelo ka mma ya Anam Indonesia egwu abụ ụgbọ na-agaga anje nwere ekele akana nwanne m ya bụ Nnamdi Egwoba the classic Addis ụgbọ na-agaga biko chelo ka mma ya anyị adị egbu ọga nwanne Nnamdi ezi ọhịa m ga-adịrị mma onye na-egbu oge n'elu ụwa anyị adị echewa gị nna agwa ya anyị adị egbugbo oge ụwa si na-eme ngwa ngwa ka eme ya ala ọdachi onye ọbụla amekwa ngwa ngwa ka agbanarị ọdachi Anam Indonesia egwu abụ ụgbọ na-aga aga biko chelo ka mma ya anyị adị egbu oge ọ na-anakụrụ ọ dịrị anụ Nnamdi ezi ọhịa emeghị Nnamdi ezi ọhịa aka m ọchị mere eze gaba n'iru ọmụ ọtagwa agbaka kedu maka Monday edezi ụlọ Amanda investment young money na ụmụ ọtagwa agbaka ụgbọ na-aga aga biko chelo ka mma ya Anam Indonesia egwu abụ ụgbọ na-aga aga egwu abụ ụgbọ na-aga aga biko chelo ka mma ya Anam Indonesia ọ dị ala odogwu Basil Machimeleze nnụ a Basili ike mere ugozie gị music sponsor Basili ike m anyị nwere ohere a anyị kwene Chinedu nwa bụ nwanne ubi
Anam. Share. Akwenwe about the kiss. What keep here? Anam. Oga lege na mma. Oyi well India. Landlord. Ugbo. Kedumaka. Gabriel. Anibe. Akuzo munna. Ade. And the best street in Bolu. All they alive. Can't get a walk. Hope. Anes. Obu Senior. Odogu. Now dice. Dice a mob. One is open. If I'm a romance, can't get a woman. I don't know any one. Listen, one more. Matna play work when you get up at the if I'm a lion, yeah, Chedu one amount, Mabu one day. Ugbo agaga, because Jello come out, and I'm in Indonesia. And Jack and give one bear. Doguna GAB Biko kene wo Kubanas Machimele Zagavani Rujita Semok Ugozi Igwa Bobona Gaga Kidumaka Yubunika Waya Ubeli Boutique Machimele Zanawa Anna Uloji Edesuno in India, Macvillian one number. Oga delegate one. Ayo moye bunamunika. Mamo bana dongozi. Wachima laja na wai. Ugozi egi. Ibezo ya kamu. Kamunika. Waya. Meli boutique one. And now doji. Doji waya. Nabu Macvillian. Machimele eze nwa egwu abụgbọ na-agaga o wasili ike mu ọ ga-adele mma o music sponsor egwu abụgbọ na-agaga biko chelo ka mma ya o njezu tumunne o ọ ga-adele mma o engineer keyboard aka na-alụ egwu nwanne anya ụgbọ na-agaga ụmụ ogbe mba Chokali, I can abolish that man. Ice. Chokawan Lamau, Ugozegi, I can abolish. Ugwa Bobona Gaga. Iko Canele Muzo, Usobosi. One basis, an animal alive, animal. Mauzo Machimele Zagavani Akana Bobes Ugozi Igwa Bobo Nagaga Kanje Kene Chuebuka Ugozi Udoguna Drops Webande Akana Kweb Ugozi Ebigi Chuebuka Noga Delega Namwa Igwa Bobo Nagaga Kiduma Kameke Konga Dacha iwele bawele bele mmanwụ egwu abụbọ na-agaga G-boy biko kene upright Machimele eze na okolobịa anyị nọ n'ụgbọ na-agaga egwu abụbọ na-agaga biko chelo ka mba ya Anam Indonesia Anam Indonesia UNYAMI EZE EGWU empire nwanne wee wuo Emamara akara njide mara eji mara ndị Anam anụ na-adịa ụgbọ na-aga biko chelo ka mba ya Anam Indonesia ụgbọ na-aga biko chelo ka mba ya Anam Indonesia ụgbọ na-aga ụgbọ na-aga onye na-egbu oge n'elu ụwa ya dị
na-echekwa gị onye ọbụla nke na-egbu ọga nwanne m na ya na-eche ụgwọ akwụkwọ na-aga aga a sị na-eme ngwa ngwa agbanarị ọdachi igwe akwụkwọ na-aga ụgbọ na-aga aga igwe akwụkwọ na-aga ụgbọ na-aga aga